Ijedi kandi nuranu nebe kandi anu ginamba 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 Ijedi kandi nuranu nebe Ijedi na undidi mana otu esi m na-enye m na-ekwe m nkwa na ị ga-eme nya ihe na-achọ ịgwa m na nje lahụla m echere ihe ọbụla ị ga-ewetala m ezigbote ozi lalụ ọfụma ọkwa ọwụ na ịma osisi eji agba na ntị ji eweta gbachasịa ntị gị ike maka na m ga-eburu ozi ọma butere gị ị ga-anụ akụkọ ikwuru eziokwu ifo ya nwata nwaanyị obele nsị ka ọ rapụ ife m na-eme ịma m ọfụma rapụ okwu na okwu abụlọ nni a sịla na ị chọrọ kweta maka ya wụ ife omewekwu enugo obinigwe achọgwo m mma and ega m eji ya wee ego wee tie ego nwa asa nwa mmanwụ tichacha gị hazie gị ọfụma iyi ife ị na-egbuke dịka anyanwụ ụtụtụ ifuru na-arụ gị dị na mwele ego yi sie gị egwu dịka onye bi n'obodo oyibo Ijedi kandi nuranu nebe kandi anu ginakwa Rich name with him, so. Can you eji come in at Richmond? Nnamdi, ajụjụ na ajụ nkịta juru n'ọnụ. So enwe isi ntụkwasị obi ibe nọ. Ntụkwasị obi ama ma ọ na-enwe ihe na-ezoro m. Ọ na-enwe ihe na-ezoro m, ntụkwasị na amande. Nnamdi, onwe ihe na-ezoro gị. Onwe ihe ọ. Onye nọ onye mmanụ. Onwe ihe jikọ mụ na ya. Ọ na nwa akwa ihe ga-ejikọ mụ na ya. A na-echi na enwe ihe na-ezoro m. Kezi gosi na-enye gị anyị ụta anyị, ebe ịgwakọ n'ọma ọbụla na-achị ụmụ gị. Ka o ji na-enye gị anyị. Isiokwu amarụ. Ịma, afọ nke isi na-eme. Afọ ya. Ohe mere, iji ọka nricha nri na-eri tupu iji si anyị sebe ahụ pụọ. Ọkwarụ asa ndị adịrọ mma. Ọ kwesị na ọ masịrị ọdụ. Chineke. Achọghị m ikweta ihe a na-eme. Anwakwadị na anwa. Ọ bụla masị ebe nnọkwọ. Anwa kwụsị m. Ndewo. Keki. Ndewo. Chukwa mmanya ụwa m ọta ebe a. Mba, na-agbara m ndị otu ahụ.
No. Daalụ. Na ịmakazi. Ukwe dị ka isi na-egbu kesi nnọọ dị ka anyanwụ ụtụtụ. Afụrụ m na ya nwata nwoke a chọrọ ịlụ m. O dotere ife. M ga-asịkwanụ gị na ọ na-anwa. Gị nwa na onwe gị ịmakakwa. No. Ebe na anyị na-agbakwanụ mbọ na-achụ ya wee ego. Ekene dịrị Olisa na ya wee ego na-abịakwa. Kekwana ife ya ewetara ka ị chọrọ ka anyị kpagoro ife anyị kwuru ebe. Ọ ya agakwanụ mma na anyị bugoro ụzọ kpaa ihe ivu m wee bịa tupu anyị akpawa maka egwuregwu. Na-agụ m ụlọgwụ. Asị na nwa ị nwere ọgụgụ isi. O nwere ife nọ n'isi a. Nsogbu adịla asị na ụka ahụ akpara akpa isi ka eji ekwe ya. Ahụrụ m onye na-ekwe nkwa afọ imezu nkwa ọkwa. Kezi afa nna gị? Adaọra Nwachukwu. Biko, achọrọ m ikweta na ihe na-eme eme. Asị na m kweta na ọ na-eme o mewegwo ya wụ ife emewego. Anụ na ụlọ o nwere ife ịchọ ọtọrọ m ga-emela gị. Biko, ka anyị were ya nwayọọ. Nke anyị na-eme ya, m na-achọgodo otu m esi nnabata ya. Ị na-ekwukwa nke nchọkwa ọzọ. Biko, achọrọ m ya. Enwe m ike ịnabata ya. Ka njikere gị. Ọ na mmadụ ama mmenwu mmadụ ihe. Ọ mmadụ ama mmenwu mmadụ ibe ihe n'obi ọcha. Zakala m ya wajụ. Ngwanụ, ọ bụrụ n'ụlọ otu ahụ, mmasị n'ogo daalụ. No. If you talk about that, I'm comfortable with that. I knew it. Ka anyị zie mmanya. Kedu onye na-ebe a? Kedu ihe na-eme? Kedu ihe Ada na-achọdo ịwụ kịta? Ọ ga-awụ na m emesi ike ka ọ na m na-eche maka onwe m oge ọbụla. Ke ka m mesi kwụsị ihe a maka ọdịmma m. M ga-aga ka m gafọ nkujuo. Ebi na ga dị nkechere nsogbu dị n'ezi. Abigail nọ n'ụlọ ọgwụ. Abigail nke gị? Enyi gị nwanyị? Gịnị meziri ya? Ụgbọala ọ nọ kụrụ ụgbọala ọzọ. Jizọs! Ka anyị gọzi na-aga anyị che! Biko. Nwe tọgbugbo. Ụlọda mkpụrụ anya ga-anaba ndị ele ha anya. Obi a na-anwụ nsa. Obi a na-eme mpọlị na pọlị. Ekele m obi n'igwe kwasị amụrụ. Biko,
Hello? Gini? Nebe? Koto? Hey, biko, ana mabia. Kifo. Biko, iwe ke buga mu na ogo. Me bujago. Onwe fema. Onwe ye nchore fu no ogo. Biko. Richmond. Biko, mo gele ba ka mba ni. Chere ga ebe a. Hey, nwanyị ọma. Oyoyo nwa. Hey. Apọ na anwụ. Nnamdi. Ke maka Ugo ke Abigail. Ugo na Abigail nọ n'ime ward. Ka anyị gaa n'ọfụ. Ada, ke ihe ya na-eme ebe a? Kedu ihe ọ na-eme ebe a? Onye nwa bụ mbịa ebe a. Ka ha pụgodo onye ahụ. Ka anyị mara ihe anyị ga-eme Abigail. Hapụgodo ihe gbasara Abigail. Ama m ihe m ga-eme maka ya. Achọrọ m ịma ihe ọ na-eme ebe a. Nnamdi, kwanyere ụmụ gị ugwu. Mgbe anyị na-arụ ụlọ, anyị ekwuwe maka nke a. Gị na onye na-arụ ụlọ. Mgbe gị na onye na-arụ ụlọ. Naanị ka ngwa gị gaghị esegbu ụkwụ n'ụmụ ahụ n'ụlọ m ma ọ na-egbu ama dị ha ihe ọ na-eme ebe a. Ka ihe ọ na-eme ebe a ga. Ngwanụ, ọrụ otu si chọọ ya. Mma nachite ebe si mata m. Ada mma gbọ gị. Bukan kode oh. Biko kain ko. Ijedu kandi nuranu nebe kandi anu gina kwa oh. Nwatakịrị ji ego eme mkpọtụ. Nwa ji ego apịa ụtarị. Anyị ezụlụ bụ sosofu. Amanụ m ya na nke ị bịara taa. Amakwa m na ị wetara m ezigbote ozi ọma wee bịa. Maka na anọ m na-eche kemgbe. Wee na-asị ka ị bịa ka izie m. Amakwa m na iji ezigbote ozi wee bịa. Onye ka iji nwa ya ekwu. Ozi ọma na-ada oge niile. Ọkwa ya. Nke m bụ bịa na mbọsị taa. Mgbasa ya wee ozi ọma. Ibido gbawa egwu nwa aṅụrị. Eziokwu ka ị na-ekwu ihe a. Enememe nkụda. Kọọlụ m biko na ntị na-akọ m ọkọ maka na achọghị m iche eche wee mee ihe m chọrọ ime biko. Kọwarụ m biko. Ifo ya nwata nwaanyị na-ekwu okwu ya. Mụ na ya nọ n'ụtụtụ taa. Anyị nọrịla ọfụma. Echekwa m ya nwata nwaanyị na-ekwu okwu ya siri ike. Amanọdụ m na ọ dị mfe. Ọ dị mfe nweta. Eziokwu ka ị na-ekwu ihe a. Nkwa m na-ekwe gị. Ifuru oge ọzọ mụ na ị ga-anọkọ. M ga-ewetara gị foto mụ na esere. Chelụkwa biko. Ihe ị na-agwa m kịta. Ị na-agwa m ihe ya eme ka ị na-achọ ka ibunite obi m ka nweta aṅụrị. Ọ bụrụ na m na-agwa gị ife na-eme o mewego. Ikwulu eziokwu. Maka ya wee ihe kwakọta ngwa egwu na-agbasa egwu. Ekwulu m ekwu na ama m onye nji. Anyị zụrụ abụọ. Oji ego apịa ụtalị. Ofu onye. Oji ego apịa ụtalị. Ya mma na-etu gị afa. Imezie ya ma nụzie ka ọ ya dị. Ị mara ife m pụrụ ime. Ama m ihe ị ga-eme m ji wee kpọọ gị. Onye ga-eme nkụda. Oji ego apịa ụtalị. Welugodi ise ị mara. Ije di na wundidi
kedu ihe ọjọọ m mere? Kedu ihe mere Ada ji agbasa m agwa otu a? Ọ ga-abụ na ọ na-enene m one? Ha, Richmond. Kekwa onye bụ Richmond? Mụ agaghị ekwe ka onye ọzọ nara m Ada. Mba, Ada dị m n'obi nke ukwuu. M ga-eme ihe ọbụla m ga-eme ịfụ na m ga-edobe Ada. Mụ agaghị agbakwanụ nkịtị ka otu nwoke ọ na-ekogbu onwe ya si ebe o si bịa nara m Ada. Nke a ma mme. Mba. Ọya wụ na Nnamdi na-ezo ụmụ nwe ya ezo maka ọghọta m ibe iwe ọkụ ya si bịa. Kedu ife kpata anụ ọ da-atụkwasị obi ibe nnọ? Ọ nọkọta nnọọ si na nna ama n'elu. Ọ bụghị ha ọgbụ ka Nnamdi na-ahụgbu mefa ka ọmụwa bụ onye ada enweta ya. Aka m iso nwoke ma wee pụọ. Oh, Chineke, kedu ife m na-eme? Ụkwụ a na-agba m ngharị. Chineke biko nyelu m aka. Nyelu m aka. Bolo no passo gime rapia. E ciao Diana Dex Hotel. E banca no. Or ne ciao.
Obi gbaghara m. Ekwesịghị m ije ebe ahụ ga-ata. Ewewere gị o. Ka anyị were ya n'ihe dị otu eme gị ma ncha ma ncha. Nnamdi, o ifi na-ekwu Ugo iji ego weta ego. Ọwụ na nwaanyị ka ị ga na-enye ego. Weta ego ka m na gị soro gaa. ngwa nsogbu adịrọ. Gawa, gaa dee weta akwụkwọ ka anyị fụ ya. Ịghọta, dee weta ya. Nsogbu adịghị, mbata mgbe weta ya gosi gị. Nne, ya na Nnamdi ekwetaghị ijekwu ndị bụ unu. Oh ya o, mana obi dị m ụtọ nnọọ na m kwadoghị ime ihe ọha kwesịrị ime. Mbụ nje gazi. Ọ sị na izu ụka nke a. Ọ bụghị izu ụka nke a. Ọ na-anya o. Kedu dị maka nwaanyị amụ nsọ afọ na-akpọ antị nke m? Nwaanyị. Mana ihe niile ọ bụchagidere ka ọ mata ihe ewu iche obi Nnamdi. Mana Nnamdi ekweghị agwa ya maka ihe ọ chọrọ ime. Njem a gụrụ ike. Ndị achọkwa ife a ga-eme ụzọ ahụ. Ụzọ ọjọọ na-eme ka njem na-agụ ike. Obi, ị gwabeghị m ife na-enye gị nsogbu. Ijedi na wundidi, Ijedi na wundidi, Ijedi na wundidi. Adama ni bunkemo, ife gatobwela mudale. Adama omu masaru, iko biatenu mobi. Adama inebu mkamanya, ya mere njibia kanyilwa. Wataka bakala misi, efuela me. Ijedi na wundidi, Ijedi na wundidi, Ijedi na wundidi. Obi m Nnamdi ọkwa mịọrọ gị ayọ mezianụ ka ịlụzi anụmanụ ọkwa isi na ịhụrụ m n'anya mana gị na-ejizi nkịta ọnwụ.